na-ege m ntị ekele m n'ụbọchị nke taata asịrị ha ma emere nwoke mere nwaanyị na-eke nye ọrịa n'afọ na nkwa na eze ndị Igbo biko na nwere ihe na-akpọtụ kemgbe nya na-efere mba ụwa ka aya ya na ndozi wee pụọ Okongwu Dibia ọnụ bụọ ezinụlọ ya niile ọnụ kịta anụnwa mana onweghị Mike Isiagu n'egwu mgbe ọ sị onye ahụ ị na-achọ imegide ịma na ọ ya ma ya anọpụrụ gị ji n'ọkụ mgbọsị wee bụlugbo bikonu unu mana Okongwu Dibia na Jpac anaghị agakọ ọnụ mana Jpac mere ife tụrụ m n'anya wee na-asị na ihe a bụ ezigbote Igbo ọnụ n'ube nwanne agba n'ọsọ mgbe ihe anụnwa ka anyị na-alaik ụdị ihe anụnwa ka anyị na-ekwukwana maka Igbo niile chịkọta ọka ha ọnụ na achịkọta aka ọnụ bụ anyụkwa agbakọ ọka nye ọmamịrị ọnụ ụgbọ ọfụfụ a sịkwa na azịza dị n'ugwu na-adaghị agbaji ya agbaji bikonu na-eme ka Jpac si gbatalụ Okongwu Dibia ọsọ n'ime maka Okongwu Dibia rukarị ebe yọọ ụmụ Igbo mgbaghara wee na-akọkwana his own part of the story na nkwa aya ya na ndụ kwere ya aya na ndụ na mezukwa ha nọ ka o si ekwele ya nkwa na-abịa mewu ya sọsọ vidiyo ọ na-eme ya vidiyo na ọ ya akwụ ya ọ ya nye ya 3.something million lụtara ya ụlọ bikwu ya moto ihe abụ ihe ya na aya na ndụ ma wee na-akwụ ya 250,000 every month mana ọ bịazi ọzọ ya kwụkwasị na ọ bịazi bịa na-afụ na ihe aya na ndụ na-eme abụrọkwara ya o wee tibe mkpu n'oke ọnụ wee na-asị biko ya ndị mmadụ na-akpọzi ya afa too much o jekwula aya na ndụ wee bawala mba achọ m ka unu n'ọnụ Okongwu Dibia his own part of the story courtesy of Jpac comedy Jpac ebe ọ bụla ị nọ anyị na-asị na ihe ọma ya emere gị ihe a bụ ezigbote Igbo ịdị ife onwe ha n'anya ịdị n'otu maka na ihe Okongwu Dibia gbago Jpac mgba n'ụwa anwaghị onye tụwa n'anya na Jpac ya eme ụdị ife mana ọnụ ọbụla o si na dị biko Igbo asa azịza dị n'ugwu ada agbaji na nekere na vidiyo anụ nwakọ n'ofu ndị be anyị kenekwa m yes a na-agụ n'egwu wee na-asị ọnụrụ ube nwanne agba n'ọzọ ị na-anya mụ na Okongwu Dibia nọ delisi ife dị iche ntị dị na-ege ntị ife ji si gị na mụ na Okongwu nọ bụ maka gịnị a na-ekwu a na-eme eme a na-afụ n'anya ị na-edizighị anya all youth ka ọ bụ okorobịa ka ọ bụ and everybody dị ka azụ nọ na mmiri wee bụrụ ayịyọ wee bịa ayịyọ ka m bụ bịa biko don't skip this video ọ dị very important ebu m ayịyọ wee bịa n'isi Okongwu Dibia ọ bụ na anyị ọsọ ya bụ ayịyọ hapụ Okongwu Dibia okwu okwu ayịyọ m bụ wee bịa bụ maka fans Okongwu Dibia na fans onye ọbụla ma ebe ọbụla isu ya nọrọ mgbe na-ayọ udo na onwe ife a na-akpọ repentance and onwe ife a na-akpọ forgiveness ọ bụrụ na mmadụ mee ife na-eme ife fil ọ na-emete mechaa ọdụọ maazụ ndebanyere ndụmọdụ ọdụọ maazụ na-enwe ya na-akpọ repentance enwe ya na-akpọ forgiveness ekelere Chukwu na Okongwu Dibia mechara eme gịnị wee chọpụta ife a na-ekwu for long time adịghị eme okwu ngwawu wee na-ekelekwa mmadụ dịka Iwaji onye ka Chukwu ezi nwa amụrụ Anambra Steeti na Umudio Kano Ghana si ya bịaba Ghana kama ya egbufu Okongwu Dibia maka na egbuo anapụ ofu onye oru azụ ọ mmadụ niile ka anapụrụ azụ so Okongwu Dibia na ebe a kịta ana m ayọ unu so unu obi unu jụrụ onwe ebe Okongwu si emejọ unu obi unu jụrụ based on his fans so adịmayakwara aya na ndụ ayịyọ ife na-ekwu maka his fans onwe ndị na-achọ ka egbuo keta kiji maka ekwukwe okwu mọchị ka Okongwu onye a na-ekwu ka o kwuru ọnụ ya Okongwu Dibia ikwụsị okwu yọsịa your fans yọsị onye ọbụla yotubie onye ebere azụ what transpired between you and Ayaya because na Ayaya etena ihe a na-akpọ public assault and ọ bụ na ikwuru clear the air etu a ihe ndị mmadụ si wee buru the fake news ụfọdụ ya buru the news gaba and ịma na mmetọ ọgaranya ka ogbugbu ya afa gị metọ hara kịta emetọgo so ihe clear anyị air then yọzie ụmụ Igbo for forgiveness mgbe ọ bụ na ebe isi emejọ ha ọ dị mma daalụ
na nna nwoke bụ Igwe Jpac ha ma ezi na nke Igwe ka ọ dị ka Igwe aya do Jpac okwu anya ọnụ eze nwa Chukwu na-edozi nwa Egbuna ụgbọ mba dike ọra na eze onye nna n'onu bụ Okongwu Dibia Delisi nubata ihu gị ko nna n'onu fa na afụm ọfụma first of all asị nka mbidogodu n'isi yo unu biko ndị mmejọ biko iwe ewe n'unu because unu tamụ na-ata agana maka ọbụla my fault because unu n'anya mgbe mbido gbaba ọda Dibia's video na Ọkịja mgbe mbido from Ọkịja enwetanube m ụdị complain nweta mgbe mbido gbaba ya video and ọ bụọkwanụ my fault in the sense that na mgbe mbido n'ụba maka aya bụrụ taa etonite m nwari ife like malụ njọ malụ mma bido n'ụba maka aya duty ife ọ na-eme mgbe ọ na-ewu ewu emegidekwara na ife gwa anyị na-aga atụghị na-alụsị aya ụjọ abịagodi na arụ onwe ife iji iwepụta ya ozugbo like ka ị ga-adịgodo odoghị anya na onye a na-ekwu maka ya bụrụ obele mmadụ ọ kpara ike den so mgbe m nọ na-agba ndị dibịa vidio maka ọrụ ma ife m na-alụ ịghọta asịghị nka ma mmadụ ya enye m ego lie ọka mma nọ inye m ego eje nchọ dibịa nwe ife ọ na-alụ welu dị ego nye ma ya bụ na alụrụ ọrụ ife na-akpaghị aga dịrị na mma so mgbe anụ maka ya mgbe sị na this man ya adịkwanụ very powerful mana first of all mgbe echeta akọtakwalụ m aka ya na ndụ eche nnọọ ngwu amazi nnọọ ka dị ndụ ọ mmadụ nọkọta chat ya m sị m jee visit ya na aya ya na ndụ gbaa ya vidio na demand sokwa na ndị dibịa na-emesi ife ike ọ chekwa na ọ ka so na ndị na-emesi ike gara ndụ mana so mesịa ma onye afọ ignore emesịa one of my girlfriend mụ na ya yi far back chat kwa m sị m how far mụ jee ese nụ m nna ya ukwu vidio nsị a kedu onye ọsị m aya ya na ndụ nsị a na aya ya ka dị ndụ ọsị m nsị a you serious ọsị m mbịakwa cheki bụ ife a but meanwhile mba Facebook anụmafụ vidio ọ na-ewu during the time na-eme akwa na ebunu okay yes very good ọ na-ewu odobede 6 months very good ma ka nsị mba na onye a ka dị very ọbịakwuo mee ife ọ ma ewute ịchaka mmụọ wute ọkụkọ maka ebu m ụzọ nene na Facebook nsị mba na onye a dị very powerful maka afụnube m ụdị ife a before wee gbalụ jebe pụọ ebe a o mekwu ya n'ihu m mgbabịa vidio gbasịa ya believe chasịa na the man dị very powerful na ọmụ ife ọ na-alụ so agba m ya the first video na postuo first one postuo second one ọkpọọ m enwere my brother a na-akpọ osisi ego ọkpọrọ nje ebe a sị mụ jee gbaba onye a vidio na otu a mma na onye a dị very powerful na ọ ya aka tọghata ndị mmadụ karịa ndị na-eje agba na Ọkịja nsị ya ọkwọ ya nụ nsị a ma na Adam alaiki ịgbasa ofufu dibịa vidio na nna alaiki mgbe onye a na ọ nwere onye nji maka ya mepe peji iche so a convince gide m nsị a ngwa ya ji egwa na aya ya ọnwa ife aya ya kwu ya bịa gwa nka mmalụ so gwa aya si anya kpọọ m ọgbọọ m mbịa so wee sị m nọ n'idi ka ọ bụrụzi asụ ya ka m na-agba vidio now go be outright nọ ya enye m 3 million na ge ntị bi moto direct Belgium lụọlụ m ụlọ 5 rooms and parlor na-akwụ m ụgwọ every month aya ya ekwuru ihe a ife a ka ọ gwa m osisi ego ọnwa one boy a na-akpọ osisi ego anyị jere birthday na Lagos so ka o mechara ka o kwere gị nkwa 3 million kweghị nkwa moto ya arụghị ụlọ ka go bie gị si na ya na-akwụ 250,000 every month that 250,000 ọ kwụrụ gị ofu nkwụ ka ọkwụ ọzọ ofu nkwụ ka ọ kwụrụ ọzọ okay so nsi okay so it is that mụ nwa need moto maka onye nkwari ya need go moto maka even the driver na-eri m every day adịrọ mma nsi okay this man nọ ife ọ na-alụ aka si ike ka m gbaba ya vidio obi moto nwa ọhụ ndụ ka ya a na-azọ mmadụ ndụ mụ nwa na-eritekwa uru dịkwa alụ m so a na-aga at a point of time ndị mmadụ welu mbịa jụọ ya si ya oke chaka m nwa na-ego one osi 800 and something thousand na ịlụlụ gị ya free o mụ nwa kwuo n'obi nọ nwere onye obi ya ekwe were ụdị ọgwụ a na ọgala ọnụ mgbalụkwu ya vidio na-aga so ọ ka ife gagideze before complain wee seni ọnọkọta onye akpọ na phone sị na ife alụrụ ya gara aga ememe ignore onye akpọkwa na ife alụrụ ya gara aga ememe ignore ọ nwere point of time na-edete agakata nsị ka ezi nke onye jee ebe alụsị ọrụ ọ complain be mkpọ ya si anya nekwo ya cheki kwa ọ ma abụ na onwego ka mistake dịnụ
onwe nke ọma bụ na onwe nke a na-agwọ egwara aya ya na ndị mmadụ na-complain na ọrụ na-arụ adịghị mma gịnị ka aya ya kwuru first one nwere ya ọsa m ife ọsa mụ emesịa mụ bịa ka anọla na kpaa ya so anyị bịa akọrọ ife ọzọ kọchi ya akpazi ma then second one then mgbọsị ngwaziri ya pọmp and play kwechilu bụ mgbe ndị mmadụ dezialụ too much kpọba na ịchaka mmụọ aha alụ ọrụ ma emekwa ma vidio send alụ m onwe onye kpọọ m peacefully ọba akwụ mba sị m nna mụ na ife ọkwụ na ya bụ 300 and something thousand and na ọ bụla ego ọkwụ na ya na-ewute nọ nekwa ọrụ o chọọ iji maka ya nata na dete na agarọ dete m bịa wute m ọ sị na ọ da-agwakwa nke ọ wepụta ya online or expose n'ọjọọ chọọ ikpesalụ m ka mmalụ wee gbaa ya si ya nekwa ife ndị mmadụ na-complain and na onwego one boy ime vidio na-threaten na ife alụghị ọrịa ọrụ ụzọ ya nekwa aya pịasube mbaba maka ịma na ada agwụ egwu okwu baba ọsị m rapụ onye ahụ na nwụrụ ọgbakọ onye ọ bụ n'ọrịmakọ n'ọta aka obido ọgbọgbọ ọgwụ m rapụ onye afọ kedu ife ọ na-akọ m bịa ka m fụ ndị o mezisi ama na ndị a many people more than 16 people are complaining asị hapụ fa ka eke anyị esi mee ngwa sikpọ this boy nke mee vidio na the boy nke baa akwa kpesalụ m fabia ọnwa ife a ga-eme alụfa megharịa alụfa m ya bụ na ife dị mma ọ sị rapụ ife a mụ rapụ ife a nsị ngwa kedu ebe ị nọ pụta na from hotel ị nọ ka akpa ife a ka ngosikwa oge evidence of ife ị na-ekwu ọsị m nwa bịa na ya da abịa mụ rapụ ife a na ọ bụ na Lagos abịa na ma alaiki ọzọ ka ya gbakwa flight naba si ya mba na olube nke na olube nke mba so mgbe dịte m gazi edeba worried bụ mgbe ebidozi threatening be m ị na-ege ntị mana mgbe onwe one certain times anyị nọ na hotel n'ime room ị na-ege ntị maka onwego 2 boys si from him bịakwute m sị m ọga mana ọ bụ ọkwa ịchaka mmụọ ka ọ nyefa na-ekwu nke bụ eziokwu ọ sị na ọ mefa na-alụsị ya gbuo ebu ọ sị na ife alụlụ fa gara aga banza yes wee kpọrọ the 2 boys fa bịakwute m ịghọta fa sị na ọ bụla ego fa tufu na-ewute fa na fa achọlele ka dịsa ọrụ ka perfect ya ka ọ gọọ ka alụgharị ya na ọ nwee ife fa need godu na ọ bụ ọ wara ntịkwa na-aya akwụkwọ ụgwọ no problem wee kpọrọ fa ọ nwa alụsị mgbe m bidosi ife iyi ime dibịa mesịa wee gasịa mkpọrọkwa fachi ya ebe a sị fa ka debegodu ego fa na ihe niidebe fa gote ife fa ya egote mkpọrọ fa gadia mee ekpele mesịa ekpele ife gazie ị na-ege ntị nwee kpaa ya si ya anya bịa na ọ nwere ọgwụ nwee dị be m na-alụsị nwe na mmebi nwunye ya ka e were ya na-alụrụ ndị mmadụ ọrụ na ife anyị eji meghe ife niile dị na ya karịrị 800,000 na mma like ka anyị tụwa alụ ebe m kpọ ya dade bụ na Trusi họteelụ Nteje ebe anyị nọ wee kpadịtịn nsị a ka m bunye ya alụsị ya weli ya na mụ nwa achọbeghị ịlụ dibịa achọrọ m ịlụ adịbeghị ready for now ịghọta o bulie o werugodi ya na-alụ ụlọ ya ewere ya na-alụ ụlọ ụmụazị ọlụ then mgbe emegidekwaziri oge ruo ọchọ ọzọ na mma eburukwa ịghọta ajaeze ngwabịa na alụsịa ya dị ozi ile or something like that ibe na-ebigodi ebu ya bụ na ife a na-eme na aga na mma ebunye ya ọgwụ now ka ihe abazie gazie ma threatening ndị n'ime aya ebechazili mgbe the things is where the world bụ mgbe post be that video na Facebook threatening kalia mkpa threatening na gịnwa ga na threatening na dey nwere onye na-atụpụrụ ya ọnụ n'ọnụ ka a na-efesi asa dog nwa ka ama na page nke ama n'ọmụ nwa onye nọ ya eme nke onye bịa nọ ya eme nke ọ bụrụ the threatening na-ewute mmụọ chi ọ na-ewe m iwe na mmadụ tụfuo ego ka ọ rụọ ọrụ nweta ọnwụ at the end of the day nwere efe ịfụ are go back in defend the kwe njọkwa anụ me defend the kwe na ife na ọ bụkwa ife na-aga dete mbi ọ na-eme m ifele n'ihu nwa si oke ebe ọ bụ na mkpọ ya oyi because ọ mgbe aka ife moto mesịkwa aga ka nka hapụgo n'ife moto ahụ maka ife nkwụwakwa maka ife moto ụfọdụ ya asị nọ maka na ebiozi moto ịghọta so mgbe ife a mesịrị gaa mkpọzi ya anyị epik my call mkpọ sekretrị ya fonu ka mụ na ya kwuo na ọnwa ebe dị mkpa ọsị when did not be busy. So I threaten carry I have to come out and clear myself. Because onye bịa ọ ya na-asị na aya lụrụ ọrụ ọgarọ ọ divert ya na Okongwu Dibia gwọrọ ọgwụ no plan unu yes no plan na Okongwu Dibia gwọrọ ọgwụ na ọgwụ agarọ
no mo na ngwu ye wayo you na ege ntị ị na-anya na that video ma asị m ọ bụ na mụ nwa dị ife agwụ ngoro ọgwụ agara bịa I will reform back the money. Mani mana ọbụla ngwa ka ya agwa dị na page nke eji nweta ya. Now approximately since okay orugo 5 months iso mere aya almost ọ kalitugo n'ime 5 months aha na mgbakọta ego onye goro orugo 2 million mba mara ebe a na-agwọ nsi odo anya ebe a na-agwọ nsi odo anya na-eche ya ose ego niile onye goro kemgbe iji mara aya ka nhapụkwa esi asịcha ka ncheki kama wete ndị ọkpụrụkpụ ọ bụ na onye capital money onye goro gị capital money ndị bụ dị n'ọkpụrụkpụ esi na onye nwere 250,000 sekpọsịa ya everything since mụ na ya ji lobe even nitegbuo n'aka ya bụ ego enye erube 1 million mana ka m gbala asị ọsọ sekpọsịa ya na 1 million ka 250,000 ka ekwuru dị n'ọkpụrụkpụ 250,000 akwụlọ m ya n'ọkpụrụkpụ akwụ ya ugboro 3 then 500,000 na mgbe bịazie nye 50-100 wee gbaa moto. Okay. I enye m ya steady no dị ka te complain out of that 5 months out of the 5 months rube 1 million. Okay. Moto ahụ kwere mkpara ọ ga-ebi ihe and ụlọ ahụ ọsọ na ọ ga-arụrụ gị and 3 million akwụrụ gị nyere nke nke o mere n'ime n'aka nke eme. Okay, where nke o mere ke ka moto ahụ dị the condition of that ọkwa ọ direct korokoro tokumbo ka ebiri gị mgbe obido kwebe m nkwa moto a bụ that day anyị mesịrị the agreement. Yes. Ife ọ ga-enye m ọ sị na ndị mmadụ na-abịa Thanksgiving na moto ebute na ebute nke dị oke spider na anyị ebunye m ewee bute Corolla onwe Corolla ebute ka mba onwe Ford ebute ọ swapụ ya to Corolla bute di Corolla na first Ford ahụ gbara video o buru the Ford swapụ ya to Corolla bute di Corolla sị ngwa bisie ndị Corolla na ọ dị clean dị mma ka m were ya na-anya gharịzi no need were abịa n'ọrụ no need ijezi gobe moto ọ sị m mba na ogoterie ndebie nsi oke ebutezia moto agbaba video gbasịa ya ọ nwere efepụ na ọmụrụ ka m esikọ wee ọ sị na this moto na-atụ ya na mmiri no direct Belgium very good no from obodo oyibo so bụ metazi video akọtụzie video ahụ akọtụ video ka ka the condition moto dị moto mmasị na moto a dị ka moto apaki go na mechanic for more than 4 years na apaki ngwongwo eji alụ ọrụ na ya nya efu moto taya segodo waya steering ọha ata m sorry when you were this we equal to say wire na ga no then power steering adịrọ mma ụzọ pune dashboard bụzi nya agwu okay mana nke a na-ewute m ịgọta na ife na-ewute m bụ ọnwa ebe bụ na atrọst nge na-enwe ife imenwu asị akata aka dibịa katara akụ eze ndụ before ịgọta imenwozi ife mkpọkwa anụ gị na phone si gị people are complaining na ọgwụ ị na-agwa adịrọ do something about it do something ma kpochi ya ndị azụ ka abịanyụ onye bụ ọkụ ka abịanyụ ya dị ọkụ ọ sị gị na ọ sị mụ rapụ ife a nke nwanụ mụ rapụ ndị a na nke nwanụ n'ọnwa ife anyị emenye ya dị no the just me kobaze na mmadụ adịghị ezobe so ndị anamasị aya ya cool down ife a abụbe ife mba ịghọta ife a bụ ego ka ndị a ji wee lụọ lụọ rapụ na fa na-etreti nnumo na-akpọ m iyi ọ na-ewe m iwe mana ị na-anya anya in the other side ego mmadụ na-apụ ọ bụ na ịkpọchi ya ndị azụ ị na-ege ntị ịkpọchi ya afọ azụ ka mụ onye ahụ ka m nwa ya ọ bụ na ọ nwekwa ọgwụ ọzọ a ga-agwọrọ fa ịghọta agwọrọ fa agaba ife mee ọdụbụgodu out of 10 people ọ nwere ihe nche igosi mgbe ya mee ọ basịrị m mbasị nọ bagide na oyi egbu m nyọbịa biko si anyị ewe n'iwe that eminu ha mee kparịa nọ na ndị mmadụ na-complain na bịa complainant na-emetụta m ịghọta ọ sị m na ọ bụrụ otu a emesịa mụ bịa n'ụlọ n'onwe ndị ịchaka mmụọ rụsịrị ọrụ ị na-ege ntị na ndị ịchaka mmụọ rụrụ ọrụ na fa ga-abịa bịa mbịa ka fa were ọnụ fa confirm nwa n'ihu m nsi oke ịma na ndị ego ka abịanụ esi m Lagos bata nke a bụzi ya gbara ime isi final sọsọ ofu onye
can post video which is in Konya amamno chaka mmolo ya ka ono bulo mana ofu ego bia weta percentage ye that day ndị ọzọ ka m nọ simba na I can't indulge myself in that rubbish. Just quit on halfway. Abiam I can not the video on my phone. I got a little somewhere here. Abiam that day. Unfortunately, those people. Not just a can park see a motor and the rest. Fabusi Okada which say Okada machine. See okay. Fan Olosia and say I on that day for or sim see okay. I am not a good life. Yes, where my video on the video. No video ever. Okay, yeah, get what you're on your saying all over the now, I could post this video. I said, Mama post it. Okay, so okay, I enjoy video. A lawyer. Okay, I bet you video. I go she no board of. I got nothing. I got one thing. Remember my video? What's I know you had to go there. This is 1 week. So, December. Can you add to of man? Where do I do my boy? One money and I were you send them down in a beer at Balade, no more. Nafana walk at a new year. Hello, Yaga. Nafana, no, couldn't come home because already Nafana walk at a no yard gonna find Chinese upon Docada. Even was in me wobble, Naba. I settled off and you go for Naba. Salt water. They take a more while all okay now sort of what. No, or send even one Budona say for thank you. No problem, what do you make or ya for Biaza? Say, what of your Biaza again and be make off to come and show proof. Proof, he follow Lele. I'm going for the only come for no you, oh, ya go. Side ya batete. Why come no bar? For that bow, then check a boot and Rosano. Yes, I haven't done it. Oh, Kada, Capor of other Thanksgiving. And the thank God no Okongwu Dibia. Oh, I had the Maruku where put or where opium to Gary, where pool. A messy blank, who a go see me. But I won't get that. I will look at our videos, I say. I love my videos. Man, I told me you go see you. If I don't know Okada, I can confront what the boy. Can you for that Johnson? You got an Anjali or the Kaya, so we keep me a neighbor. Mokwani moto with the driver, boom, said driver, Yaga, driver move for that day can that place part in a mama and just. Hey, so because I had to be here, Kuruka, Arabia. I don't know for that. Congo, they talk too much because they man, mother Zobo where co-liberate your all the videos and evidences here. But I get on the modern hype. If we're on a hype, and which is in the hype here to me. Yes, Makamalu me for Mama Makaya, Marcelo Gas. Now, I'm going to Mokumbaya, you then. And I got to buy Ayana, but the guy can't go up. Now, it's like a dias we are talking. Now his so-called fake arrows. I'm not good. I'm coming. I'm coming. Okay. Just talking arrows. Can go one of the things neighbor matter. Number one, with fear. Number one, with fear. Whip with fear. Nando. You whip with fear. Nando. You couldn't come in Zioku. You man, I the bomb one at the 10. Now, one. Let us talk. You say more ink now. How to go get arrows? Yes. Facebook could be equal. You could be Facebook. Now. I can keep the bomb called the 10. The Hundum Madnina na watch it. King William Kegi no buru na nis ira blackmail. Aya nando. Why no go na roar na blackmail karo sia habuogi. Mana buru na agbe no runde mad or runde mad ha roar. On when you hear a minute, and now better or I have war away here a minute, then the cars are boy. Or an as a you my book 9 ye. I told Nalose. I will see your tone. That I will say can now walk, or say Nalosia, Walose sa. Also, that I will say sa can now walk. What one I major, that I will see wom ye bunog. I will see you, I will say can because even like this thing message. On when the 2 months society or kija. Oh, get a good habit, then again.
ihe nji se ka nsi Anambra pụ alụfa abụlọ maka alụsị ka nna atụ egwu no ihe so eni ifesu attract be ndị agent akwụrụ ụgwọ very good oge iwe nwanne nja ga achụrụ gị ọsọ ife zọmụ bụ security ndị Ọkịja onye ị ga-ajụ bụ ịma na ife emebugo before nkwu ekwusi atọ ọnụ ya against me na-asị ka nna asị ya mee aha m easy but I will still show you some of evidence ihe mee that day anwụchigo m anyị gbagide pụọ na junction Ọkịja nkwa Ọkịja divert ya ozugbo mụ wee divert na-ekwu ndị security ndị a na-ekpuchisi ihu na-alụ ọrụ na Ọkịja fagba ndị a na-emejekwara ana ndị a gbuo ya ụtọ n'ozigbo abatabazi inside if not ya ga emegide nwee gbaba alụsị na asa si ya biko ka nje na ọfịs ndị a ka nje gwafa nekwo na nekwo ị na-ege ntị alụsị na asa asị m na njebe ebe a na-akapụba m ego m kwuruo dan na o nwere ife na-eme na asụrụ ga nọ n'ime Ọkịja ka m nọ na mmadụ agha abatanwu n'ime Ọkịja mee enyi na Ọkịja dị secured ife a ka ọ gwa m ịchọ na mkpọ ya na food ịchọ na mkpọ ya na food ya kpọ chere ka emecha akpọ nke so the thing me nwe je ịma na ọgbọ distance na-eme nnata gbaba afa gbasịa wee gwa m na onwe dibia mụ na ya mekọ ife na one dibia mụ na ya na-esigbu okwu na fa na ebua ịghọta na-achọ ndị ya egbu no so na arụsị ahụ egbu na elibodo afa so na arụsị anaghị egbuzi mmadụ na amarọ because ọ bụ na arụsị na-egbu mmadụ wait, not now. I never do them. So if you na arụsị adịghị egbu na another thing kwa bụ na afa dibia gba ịchọ akpọrọ nge mkpọ the native doctor na phone kịta. Don't worry, I can na dibia sị mụ na alụsị afa anọzi alụsị aya anọzi di ya na-emetọgbu ya na-emedogbu ya aya na no old glory. Na ife dịzi ebe a bụ ọgwụ Jpac sị dị alụsị ogoro aya. Now, it would he na we call the native doctor because everything is evidence. Video carry no first chapter episode 1. I can name finish about clear about yourself. So alụsị na atom enwero meaning. Etu ama aya agwa m igwe sia ọ bụ na alụsị ka etu make sure na ọsọ data alụsị ka etu ma and na anything. Yes. Because ọbụla etu mmadụ arụsị chọba ndị ya egbu ọbụ na arụsị ha arụsị ọrụ ne ịghọta isi na ọ ya so o nwere ife na-egwusi na ọ bụ na arụsị ọ bụ na ị mere ihe ọjọọ ọ bụ na mmere aya ya na ndụ ife ọjọọ alụsị ya niile ọtụ ugbo m mana ọ bụ na m emere ya ife ọjọọ data alụsị return ọgbu onye nwa chikeda wash to start with amarọ na aya ya bụ te na amabeghị m na ọkabụ fake ka ọkabụ original mana the main issue mana ihe mma bụ na ndị niile ọrụ na complain na ọrụ fasha aga and nke wana ọsọ gaba gosi ndị nwana ọrụ ha gara aga cheki ewe n'iwe ndị ọkada na-agba ọkada na n'oyi agụkọ ka ọ kpọta asị Fabia kwuo na ịchaka mmụọ ọrụ fọlụ onye na-agba ọkada dere ka agịrịga ya dịcha ka onye iku na-achọ ibu well nke a bụ episode 1 the video adịbago lens nke a bụ episode 1 ka anyị kọtụọ video baa na the main point which is episode 2 ndewo Nemo kene nwoke kene nwaanyị biko na afọ m mention video biko I can attempt the concluding part of this video I fokuya ayo wetali Igbo biko no share one video anwa ka oluwe ikuru onye nta anyị na-etekwa n'oko na-asị Igbo anyị na-ekene onye ọbụla na-ekenekwa Jpac ihe a bụ ezigbote Igbo efu onwe ha n'anya n'ebe ife mgbe ofe ya video o buru ụzọ shọkwa m adịm shocked mechakwa mgbe mmekọtakwasịrị yes indeed na Igbo onwe ha n'anya ọrụ ka Jpac si gbatala Okongwu Dibia ọsọ enyemaka soli ya na-eje nya bụ ife soli ya kwuchie okwu okwucha na bụ ife bụ ihe ezigbote ihe a nwere ndị ele anya maka na omegbu nwa ogbenye udo dị nwebe ihe ọzọ ya okwu maka mana ka anyị nwanụ mgbe ọzọ